Igbo mana ege m ntị ka nkwa unu afọ video dadị ya n'ụwa n'akụkọ si ka okwu maka ọjị, agwamoji, ewu ọjị, iji ebe a na-eme ihe ọjị ka esi awụ ya, ka esi eme so onwe ihe ọ kọwasịcha dị n'ime ya very very well. Ịbụrụ onye Igbo, ya learn ma like you pay attention on this particular video. Aliso nwere ihe ya amụta n'ime ya. Ejikwa m ohere awe na-asụ unu n'afọ video dadị ya ka ba na-arụ na-enene ya. Ama m na onwe ka okwu ya si ada small mana at least ịtọ ntị n'ala. Onye ahụ o nwere ihe ma eji akpụ ya okenye. O nwere ihe ma eji akpụ ya okenye because ama nnọkọta ya osimepe ọnụ kpọbi ya okenye today. There's a reason o ji wee bụrụ ihe ọ bụ today. Ige ya ntị ịghọta ihe ọ na-ekwu. Anara m eweta ya n'ụdị na nna ya chọọ no mgbe niile abụrụ tigbu ezogbo. Sometimes learn to listen to the elders. Ka ọ dịkwanụ. Kedụkwanụ onwe nchọ ịjụ gị afa mbe okenye ụkọchukwu si abụla ụwa ụkọchukwu anọ n'ime ogbe onwe nchọ ịjụ gị ịnụnụgo maka ọfọ soro ibe ya lee. Ịnụnụgo okwu a ọfọ soro ibe ya wee lee. Ị ga na-anụ ya nwere uche gị adịbeghị ya. Ịnụgo ofu onye na-azụkwu ya sị ọfọ soro ibe ya lee ya amụ ihe okwuru ha. Onye nke ọzọ asịkwa ọfọ soro ibe ya lee ya amụ ihe okwuru ha na mmemme nnukwute mmemme ebe ịbụ onye isi oche na-agba akwụkwọ ma ọ na-ịgba nkwụ ma ebe ma n'ọgbọ ma nnukwute mmemme eji maka na nwere ego ma maka na ịma nnukwu akwụkwọ ma ọ bụ na ihe a na-eme gbasara nne ewesị gị bịa lụọ onye isi oche ewee bute ọjị. Ọkwa ọjị a mma ekwugide ịghọtacha ihe dị n'ọjị. Ebute ọjị ya ebute nke ọ dị ise ma ọ dị isaa oge ụfọdụ ọ dị ịnọ. Asịsị bujela onye isi oche ọjị sibujela onye isi oche ọjị eburu ọjị abịadọ n'iru gị. Ofu ya na-akụ ebe na gị na ọjị onye isi oche ịmakwa na ọjị nwere ịma na ọjị enweghị ụkwụ nwa nọ na gị ije ọkwa nnukwute ozi ka ozi gị ha. Ịmakwa na ọjị enwere ụkwụ ọ nọ na gị ije ihe okere ya amadị n'ọgụ ka a na-agwa maka na atụ ya n'iru mana ihe ọ pụtara bụ na gị kwuo otu ọjị a esi wee ga otu esi wee ke ọjị a tupu awa ya si kwuo otu ọjị a esi wee onye ọjị a ga ọnọdụ ise ịmalụgo iwezere uche gị bido si kedu ọ bụ na ọ n'ezie were ka a na-eme ya mmemme ma ọ bụ n'Igoro Enugu Ezike ma ọ bụ n'Enugu Agidi Anambra steeti ka mmemme a dị iwe bụrụ onye isi oche. Ofu onye wee sị ebute ọjị dọọ n'iru gị. Ofu onye nọ na-akụ nwa afọ nọ na-akụ asị n'ịmakwa na ọjị enweghị ụkwụ ọ nọ na gị ije oziko ori ụka ka ozinye gị. Ife ọ pụtara bụ gị ka ọjị a otu esi wee nke ịmara ndị oyi elu aka ịkwụrụ ọtọ ngwa onye isi oche si o nwere onye ọ bụ na igwe obodo nọ ebe ahụ nya onye isi ị ga-enye ọjị bujelu na igwe ka ọ were ọjị ịnegharịkwa anya ọjị afọdụ ịnọ ịnegharịkwa si kedu onye Enugu Agidi nọ n'ebe a achọ ofu onye wenye aka enu ma ha dị ise wenye aka enu ndị Enugu Agidi na ọ nọ n'obodo ha ka anọ isi ojela onye Enugu Agidi ọjị eje nye ofu onye ọjị afọ ịtọ ịnegharịkwa anya negharịa isi were ọjị. Kedu onye nze nọ ebe a ofu onye wenye aka enu si jee nye onye nze ọjị afọ ịbụọ ịnegharịkwa na ọ bụ
ị na-eda anya na mgbada isi kedu onye anọbie, kedu onye nwetara onye na-agba akwụkwọ si wejeli ọjị ke nna ya ejenye ya ọjị afọ ofu a ga-abụzi nke nwa bụ onye isi oche ka ọ ya dị n'iru gị. isi igwe ịmagoro na okene na-awa ọnọdụ n'ọfịa na nke nwunye adị enwe mpi, igwe wala ya ọjị nke ọla ya ọjị ndị ebulu ọjị bujere igwe enye gị nke obidogowa ngwa ọwa onye isi oche ejide ofu, onye nze ejide ofu, nna nwụtalụ onye na-eme mmemme ejide ofu, nwa afọ onye Enugu Agidi ma ọ onye ezi Owere nọ na mmemme ndị anọbe ha ejide ofu n'ife ọ na-adịgowa onye isi oche n'aka. Igwe ebidogowa ọjị oge ga-aga ekwu m otu esi aga ọjị ofu mụtara ewere m ofu ọjị gọọkwa wepụta na-egosikwa unu ka esi eme ya, ma ọjị ụtụtụ ma ọ bụ ọjị mmemme ma ọ bụ ọjị eji edozi okwu. Ofu mụtara agọkwa m ofu na wee na-ewepụta ofu igwe gọọ ọjị a ọgụgide gọchaa wa owele aka ọjị, ụfọdụ na-akpụ ya ile ọjị, ọwa ọjị a ọgba anyị nọ ọgwa ọha otu ọjị so ọjị a dị egwu ọjị ụkwa ọjị ọmụmụ ọ dịkwa ise ọgwa izu n'ọdụ n'igwe ọkụ ịnọ akụ aka ọkwa ọjị ikenga ọkụ ịtọ akụ aka ọwụnye owere ofu. Ị ga na-anụzi ka okofunye si ọfọsọrọ ibi ele ibulo efele chọọ ofu okorobịa bunye ya nsị abụlụ ọjị a nje ebujele ndị enyere ọjị. Nna nwe nwa ma ọ bụ onye okenye asị ọfọsọrọ ibi ele ọwụnyekwa maka ọ bụrụ igwe gosi ọjị bido ịgọ nke ibulukwa eje na nke onye nze ọsịkwa ọfọsọrọ ibi ele ọwakwa ọjị nke wonye were ofu ya ka anyị burugo ọjị wee hie nne n'ime bụ na ọ ga-abụzi ibe ọjị ọnwụ na ebo nwa afọ malụ okwu ọfụma efu na ndị mmadụ yi nne m na ọjị awa ndị ibe 14 mana ndị nọ ebe ahụ ruru iri ịtọ ma 50 esi na ịba unu ma na obodo ọjị ezuha ndị mmadụ bụ mbọ ka ha enwe ha asị na ọka ome ihe ọpụta bụ si tụrie ọjị a ka oluo mmadụ ọfọsọrọ ibi ele ọzọzọ ịnụ ya ịma na okwu ọjị ya ịmụ na ọjị adịghị ekwu okwu mana ọjị na-ekwu okwu ọjị enweghị okwu mana ọ na-aga ije ịdị na ọjị ebuka afa mgbe okenye ụkọchukwu sebụl ụwa anọ n'ime ogbe